me drama. Onye wo ga agent me play. Well, we are krentum. Onye wo ga agent me play. We are krentum o. Ki go hi ga katali here. Ki ga ka mechanic. I'm not so we take mechanic ni take tire motor. No we here no ga nan tako. Ki ga si igro lab. Lab ina ma di ho putra. Onye wo ga gi lab go stra moria. Chine ko onye wo oku. Mu ni ana bo ojie no. Chief no di pa akam no. The chief. Enwa m Daniel Elotir. Adum mole hin kwanga na etiwari. Iwe dom no obi adedom mma. Gino na alo. Happiness anodum no obi. O gini no. O dum nwa Richard. Richard si agro lab. Lab technician ayin. Lab technical onu mo wi. Amu na village ole kwe hin se gini. Onye me we edi. Kunu je mra ngo na ndam ko jire makwa. Gini me no kotono. Yes msina amoto olu ahoko na enwu. Ngaba si ele ma ha le sita mra ihe. Yes m na aga mi mo ba. Obe kam gawara ngu esu dem onwem otakere gi wure string eji ami oba mi gamu no obra o mi no obra je me lab o mi je to bucket lab wo ge mem ogebe Christ mi gamu no obra o for me ami je to bucket eji elem lab se ni aga mi two pants blood se pants o mi na mi eli he basa pants basa blood pants kwa o so wuta pants of blood o di cho pants o wo ti he pam o wo ti magla kushim o wo no be chino body ngine mezie ngo chama so no moto nsoba do mi na na obro je mela ba amagala mgwa result apụsita watakiri gi ngidenta wure ba papa wa no nta papa we ofo mi ado fu dictionary bo mi so wori ambu chineke me dedum na ada ko ole ni ho kporo aha mere gi kai mara mi nwure candidate chineke me mi nwure okere mgba wish mi nwure ma nro ojo na mi nwure nro ojo na ndam mi nwure agaghị n'iru mi nwure aflofofosos ni mo bra gi ka ho ni mo bra m ko hu sitro to bro. Hey, ngwa hụrụ mmanụ otu onye ri nta ahụ ya ọrịa yiri 100 onye ofro ole. Bodo na ama ya mana olegwe ni ya ohia ka ọhụrụ gị masọ ọhụ jiri ọfụma. Gịnị ka ọhụ jiri ihe isi kpukwa gị na na awọ na ahụ ihe ọ. Agbala m ọsọ ya hụ m na. Ebe kwụ nje gị na ịgaje ebe. Agaje m. Enwe lab ọzọ ga na akwa disem lab ọkwa disem ti ga ahụ. Ọkwa alago. Ngakwuru m ndị gra school gụọ ya gụkwa ihe ọma. Ngakwuru m ndị wo pharmaceutical pharmacy. Onye wo onye ma nna ma. Farm doctor. Christopher Agam onye na mbekenga mgbeke onye mbeke isi ala mba no ke gakwara no Caroline ono na Caroline USA egwe ka ogo ama mi Carolina USA o what karo agala kushiri ma what karo o wo no be bishiro obodo beke kwa odo no ko wodo o USA ko no na o we be ono o mega birthday ta kwanu ta 15th February o we shi birthday last birthday yo te ka mbukwa na oria ganga ya huma m na oria hu onye kwanu mkporo ogwu nwa oria kwushi. This every birthday ya na ariam chineke me meti gi shebo nya ma ihe mgba aria next year mba ga ngba agụwo Christopher Agam o so sa anya ka ọ ga-abụ he moto mere m wanto ihe ọwụlọ ọwụ ya kpọ ya dịkwanụ m ọgwụ ya anya na mamịrị na abụrụ ihe mamịrị no koton mbopụrụ m ya hotụle mamịrị mara ihe nọ n'ime undergrad school ọwụnụ mamịrị ha nga ka eji eme lab no agamanya ọdọ bụrụ ọdọ ohe nyopụtara ka mbụ agaji ike ọtọ ya yere ọrịa ga-aka ọtọ one keg of urine ka ibu ka ọ wụrụ agmebu one trailer agụ sorry ọgbasadigo this one na-ekwu ya ka mụrụ ụmụ ya rị anọ nwunye ya kwanụrị ọsọ bụla ọsọ mara mma nwanyị ọma beautiful woman sọ ihe ọlụrụ nwanyị ya dị eji egwu dịkwanụ nwoke a na-agwago very decently philanthropy God fearing ama ya God fearing ọ na-support ihe ọjọọ onwe gị support ihe ọjọọ onwe shi ike ya kama ọ ga-support ihe ọjọọ ya sịgo friendship cut off n'ụwa ya mba asọ ihe o megidekwa na o jiri ndụrụ ugba nwoke megbe esiwo mmadụ ka ya na-ala ada nne m imi na ihe a ọ bụrụ ha makwado ya agbafuo ada nne m nwaanyị agbafuo amakwa mgbe ọ bịagara eji that time ime onye na-atụkwasị gafu amụgwụle gị mgbe ada nne m ala obolo bụkwe gị ihe na-emetụ ị ga-eji ịtọ achị n'elu ihe ọdọ sorry sir birthday ya wụ taa last year birthday ote ka o nyere anyị ome ya esipụtara ndị dọkịta a na-elele ya ahụ taa ụkwanụ birthday ya ngara ugba m ya lee m na ahụ le m si ya nna m ọ bụ ọha m anya ma ozugbo ọ na-abọghịle m anya mbọghekọ n'ọnụ m si ya happy birthday long life and prosperity ma ego Chineke nna ego anọdụ ugbo ego okoro so onye ọbụla nọ ndụ ugbo a kwesịrị dị na-apachi onwe na-ama na-eji ụwa nwoke a dị-eji ụmụnna ya egwu easy going but no nonsense man gị chọrọ ihe okwu maka Chukwu ya were English hotel saka ha go one side chief ime nwe ihe mere gị chọrọ ka onye ga-ego ịchọrọ ka onye ga-ego ndị sheshi ọtọ ihe ikwu na-aga ego na ọrịa kwa aga ọrịa hụ ego ya agbalaga
onye ji ego ada adị ọrịa onye na-ejide ego na ụgbọọla ya na-ekwuchego okwu ọrịa ote m na-aga wote mmadụ na-aga happy birthday Christopher Agụ gị na nwunye gị wee ezigbo mmadụ nwunye gị kwuwo ka nga ya na-achị mgbọọla nwunye gị kpọ ọchị n'ọnụ ya bụ na iwe ezigbo di ọrụ ụmụ nwaanyị ugbu a ha lefu anya di ha mere ihe kama ha were lashes kwasị anya agaghị ha ahụ ụzọ nwe ihe ọma ala ekwe kopụ onye ọwa isi happy birthday Mr. Agụ ngawa m ga n'ihe dọkịta thank you bye bye